n'otu nkeji. Ṅaa nwa bịara ụwa abịago. Nwa ọhụrụ ketara nne ya, nne nwa eketa ụda na ji mmiri ọkụ. Nna nwa abụrụ nna bụrụ nne, ọmụgwọ abụrụ oke nnenne. N'otu nkeji, nwa na-aṅụ ara aṅụwa mmiri ara ehi. N'ụtụtụ echi, o si n'akam fee n'ụtara, o zọpụ ije, ọ na-amụ okwu. Aka ya detụ na ntị ya nke ọzọ, ọta akara anabata ya. N'afọ ka ọ ga na-asa ahụ, nke enyetụrụ ya ka ọ ga-eri. Ọ na-ele ụwa na-ekiri ya. Ekwe ndụ nke mbụ akụọla, ije ụwa ebirila ọkụ. Njem mmadụ n'elu ụwa gbara gburugburu. O nwere oge ike na-asụ ka ọbara, ndụ eju mmadụ n'ahụ. N'otu nkeji, nwata na-amị aka achọwa ebe akụkụ ya nke ọzọ nọ. Mgbe ọbụla o jiri tee n'ụra, onye ghachi ụwa ndị nnọchiteanya ya. Oke osisi a na-ahụ anya na-echefu mgbe ọha ka agbịsị. Chezo na ihe niile dị ndụ chere ihu n'ụzọ ụla, n'ihi na ọhịa na-agba ọkụ, nwa awọ eche ihu n'ala. Sọọsọ n'otu nkeji ka ọ na-ebi. Onye gba aka pụta ụwa agbarakwa aka na-etido. O nwere onye ụwa bụ nke ya. Ugboro abụọ ka opi na-akpọ mmadụ, ọ kpọọ gị na ndụ, o chebiri gị n'ọnwụ. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Alugwe. Nọdụnụ mma o.